mgbe iche na ịnọcha na ihe niile Mbaise si Nwangala fụdawa achọrọ m igbu oge ọnụ otu nwanne anyị nwoke kpọrọ m n'ekwentị si m nwaanyị mba nnọọ nza ya sị m nwere ihe n'ugbu a na-egbutowara ya ụmụnne ka ụmụ nwoke ibe dị kiafụ na-enwekwa ihe m ga-agwa ya ngwa na onye nwa nwere ihe ọ ga-agwa ya gwakwa ya na ya ga-agụ kọmentị ọnụ niile ụmụnne m si nna m gaa n'ihu ya sị m na ya alụọla nwaanyị na ya na nwunye ya bikwa na nwunye na ọ mụọra na ya ụmụ atọ 3 boys na nwunye we difficult person to be with na ọ na-anag too much mgbe ya matara nwunye na nwunye nwere enyi nwaanyị ya na ya na-abụ dị na mma ọ sị na ha wụ enyi ka nwanne na ọ zọọla ya ndụ severally kpatara na ihe eji ghọta dat na ọ chọọ ka ya nwụchuo ọ wụrụ na enyi ya nwaanyị ahụ alụọkwala n'di di ya nwụọna di ya anọghị ihe ọ mụrụ di ya otu mkpụrụ nwa nwoke di ya nwụọ ya sị chai na ọ dị yọngụ na ọ ka ga-ahụ nwoke ọzọ ọhụ di ọzọ na ọ ga-alụ ya sị na ihe a na-ekpere n'Chukwu ịhụ ezigbo mmadụ n'ihi na ọ hụrụ di ya ahụ nwụrụ anwụ n'anya ha kpacha na ihe nwunye ya kọwara gbasara enyi ya nwaanyị ekwucha ya ka ha aga enyi ya nwaanyị nụtara na-eme na mbịara ọbịa mgbe ụfọdụ nọcha ha ala mgbe nwunye ya mụrụ nwa ya kembụ na ọ bịara letachakwa ha nọtọcha ha ala infat na ọ soro le ya lekọtacha ya mana ụlọ ọgwụ mana gịnị na mgbe nwunye ya mụrụ nwa ya ka abụọ ka enyi ya nwaanyị ahụ gara kpọta one girl ya na ya abụọ nọ na ọ dị ebe 18-19 years mgbe a kọwara akụkọ the girl ọ wụrụ na the girl wụ nwa nwanne that lady ya na nwunye dị na mma na ọ nwa adanne ya nwụrụ na accident di adanne ya alụgharịrị nwaanyị ọsọ ngwa ọbịa ka ya na ya abụọ nọrọ enwe ihe dịrọ ngọtili ya mụọ nwa ya ka atọ the third son ya mgbazi ka enyi nwunye ya jiri dige that young girl ya na ya abụọ nọ ka ọ bịa elekọta nwunye ya n'ihi na ya nwere mgbagharị so many things ya nwere ime na ya ga na-abịa eleta ala na ya gaghị abịa na ọ lee ya otu o si lee ya mgbe ọ mụrụ nwa ya ka abụọ na nwanyị mba nọ mza na ọ bụ otu a ka this young girl si bịa n'ụlọ ya nwa anọ ntara bịa ya hụ ihe dị iche mara na nwaanyị nwere keka ibe ya n'ụlọ ya tọọ n'otu oke agbasa ntụ ebe niile na-eke ebe niile na-asịpakụlụ ya enwe ya lobaba hụ akwa dịdịtị mgbe niile ya lọta akwa gbasara na waya na nwunye emechaa nye this girl access to their bedroom na bedroom ya mbụ ya bata akwa elita ebe niile na ya bata na bedroom ya bed ya na dress ya keep ya tidy ya gwa nwunye si na nwa ka azụkwara ya azụ ya sọwa obere ya na enyi ya nwaanyị erigwena na nwa ka na mma ya arụdụ mma ịnwụ na mma ya dị mma ịchịrị ụmụaka dịka nwaanyị niile kwogere esi ya ngwa ya zụwa na dị woman na ọnwa ekwere na ihe nwunye ya gwaga ya na nwunye prezicha nwa na ya sị chai not only dị ụlọ ya neat na nwa abazie n'imere ụmụ ya abụọ dị na-emere ha assignment na-akụziri ha mgbe niile o mecha ihe ọ na-eme ya akpọkpọta isi na-akụzi ndị ka ahụ ụmụ ya bido pik iwe ya sọ gịnị ka ya ga-emere nwa ka ya lọta ruo one Sunday ha niile nọcha na sitting room ya jụwa the girl so lekwere wayek ya si yes ihe olee plan ya ugbu a na ya sị kemgbe mma ya jiri nwụcha mpa ya lụgharịrị nwaanyị ọzọ na ya na ntị ya nọzi na ntị ya si ya mụọ ọrụ na di ya nwụọ na ya gaghị azụli ya ga-emere ihe nọ na yunivesiti ya jụọ esi wayek ya ọ dị mma ya si yesa na-enwe sọpọt ya ga-enye na ihe gbasara edukeshọn ya na ya ga-enye na ọ dị brilliant ọ ya ka nwa anọ ntara gara weekend ga-achịta rizọt ya nwatakịrị kwuru pepas ya egwu enweghị ebe enweghị any paper ọda yes ya jụọ the girl na ọ ga-like ịfọda ya si esa na ọ bụla dị olite nụ ya n'obi but ya ga fọs n'onwe ya nwere ihe ya ga-eme na ntị esi na di ya nwụọna na ya ga-ebuli ihe nọ na edukeshọn ya gwa ya sị oke na otu agbaga jamb now ya ga-cheke senta ebe ọ ga-anọ gbaa jamb ahụ ka enwe ike rejista ya na jamb ọ sị dị gị elu amaliri chili aka elu ugbo ikpere na chili aka elu ya na-eti ya na-ebe ya sa wow dadị aga ya ka nwa anọ ntara pụwara nwunye ya jụọ ya sị ma ọmakwa ihe akụkọ ihe ha na-akọkọ n'ọkwa yunivesiti yes na gịnị nọkwa na yunivesiti enweghị much na nwa dị brilliant dị hard working ụdịrị nwa dị otu awụ nwa ndị a na-asị ga-amụọ ime isi ụmụaka na-eji edukeshọn na back up na nwa aga skuulu nọkwata na ọwọma na ndị ke ya na ya mụga nga enwene somebody to call a sister na ya hapụgịrị ya ma ihe emege nwunye ya sị well na ọ dịkwa mma ọ ya ka nwa anọ ntara nọrọ n'ụlọ ya gbara nwa anọ ntara jamb
ọ ga-ele jamba result pụtakwara o mere ọfụma ọ pass ya laghachi back to auntie ya na nwunye ya nwakwa ọ ya ka ya nọ ebe 3 weeks ago na-enwe ihe dapụtara na nwunye ya lọtara si ya wuu na-akwụ ya uze na Chineke abụọna ya ọnụ na Chineke amụọna ya mmiri na ihe e mere na nzuzo na ọ pụtala ihe na na-akwụ ya uze ya gwa nwunye si agaghị amandịkwa na o ji nwa n'aka na after all nwa ya agbagotele na ya gba ya ka ntị ya ga-agba ya na ọ ga-anọ n'ala ya garacha ihe a na-aga lọta what nonsense na o ruola ekota nwunye si na mgbe ọ chọrọ ịdịga nwa ahụ university na ọsọ gazi ya ma na enwere ihe gaga so na ya atọọla nwa ahụ ime na ọ ya chịra ka enyi ya nwaanyị ụgbọelu gị na nwa shi gị ime ọ tụrụ ya ajụrụ nwatakịrị so onye nwe ime ishi gị nwatakịrị sọ die ya hụrụ n'anya mụọra ya ụmụ atọ gịnị ka ya na-emeghere ya because of the girl dị young ọ mara mma na so kwe nwatakịrị anụcha leta ya la ọ fọpadekwe ya ime fụọ ya ime fọpadekwe na ihe na-eme ya sị which girl ọ sị mgbe ọ chọrọ ịdịga university so na ọ plan ya na adịga egboturu mgbe ekpuru ya nga ahụ ka ọ nọ n'ụlọ ntinye na o nwere complications na o shigi ma jụ onye nwa afọ ime ya sọ n'ọdị n'ọya na ihe a chọrọ ịgwa ya na marriage na ọ dị lova na o disgrace ya ọ lara n'iyi kparịa ya nke na ya na-enweghị ike ịdị nwatakịrị lekọta gị nwatakịrị mere ihe niile obere nwa ozugbo ọ matara na dream nwa wee education ya ewere ekwe ya ngwa bịa ntị were rie ya elu ọsọ ka gwụ ya n'ọnụ before na-eme ihe na-eme mkpa nwunye bidebuwe ngwongwe bidebuwe akpa ya na ya alụchaa na ihe ke na ọkụ na ihe arụ ga na ihe na ọ plan ya ojichi ịzụ nwa onye ọzọ na university so na ihe na ọ plan ya na nwatakịrị eshene dị ime na ọbara ka wụ na ọnụ nga ahụ o shigi ime na complications here na ha ọla ndụ ya ike agwụ ya elegide nwunye onye ha ọrụ ya makwana hụ ụzọ gawa na ka enyi ya nwaanyị amaghị ebe enyi ya nwaanyị bi Chukwu mere ebere nwunye ejile phone number the girl kpọọ ya before ya ga chọwa number the girl chọta ya kpọwa that girl ekweghị ebe ike call the girl send zero a message si asa please I will call you back later yes okay at least o reply ya ala nwunye ya bu akpa ya enwe ebe ọ gawara ya makwana hụ ụlọ enyi ya nwaanyị nụtara sị ka ya chọrọ na ya gawa ebe ahụ na ọ wee enyi ya nwaanyị na-abịa visit enwe ebe obi ya ma o bu akpa ya gwa ya so step kwala inch with ụmụ ya ya ga-anwa isi na mgbaja ma okporo ụmụ ya cross that door now nwunye si fine na ya enwe problem na ụmụ ya na ọ bụ ụmụ nwoke na ya lekwa ụmụ ya ka zụrụ mgbe ya chọrọ ileta ụmụ ya bịa lere ụmụ ya na-elekwa ụmụ ya sị fine na nsogbu anụ mgbe ọbụla ọ chọrọ ile ụmụ ya bịa lee ụmụ ya ọ hapụgara ya ụmụaka anụ ya kpọọ nwanne ya nwaanyị si ya biko lekọtara ya ụmụ ya na ya aghọtaga ihe nwunye megoro na o buola akpa ya ihe ọkọga ya aghọtaga nwanne ya nwaanyị awọcha chịkwana the next day bido ejikewa ụmụ ya na-akpọ ha gaa school ya ejikere ya gawa ọrụ ya emechaa kpọọ enyi ya nwaanyị si ọ gakwa ihe enyi ya nwaanyị atụga ya sị na obi adịtụdo ya mma na ihe o mere nwanne ya nwaanyị ya sị gịnị ka ọkọga na-enwe ihe dị otu ahụ ya mere na ha kpọpụta ada gị ka o lee anya n'ọnụ ọ gwa ya na ya sendịala dị gị pakin na afta o shichara ime ahụ ya sendịala ya pakin na ike ịgba asha adị ya na thank you for ihe o mere ya ọ gbanyụọ ifonu na ntị blọkọ ya nwunye ya blọk kwụ ya ọ ya ka ya nọ the 7th day nọmba ọzọ akpọ ya epiki ọ wụrụ that girl ọ sị ya sa biko na-ele ebe ọ nọ na ya chọtara ịhụ ya ọ ya ka ya gwara nwatakịrị sị ngwa bịa na sososo itiri the girl achatakwa n'okete were wụchasịa ya nọ na-eche eche ya pụta ọ ya ka erutere the girl na-eme anya gwam were slik kee n'olu ya ote bata gafere ya banye n'ime ụlọ si ya sa bịa ọ si ya gawa jụọ ya sọ gịnị na-ele ihe o ji si ya tụrụ ime na o shiri ime na-emetụla ya aka bifo ya sịsa na mba na ihe dị otu ahụ adịghị na ihe dị otu ahụ adịghị na ihe a na ọ plan nwunye na ntie na ọ bụ secondary school mother nwunye ya na ya abụọ na ihe ha na-apịtọ ma ọ bụrụ na nwunye visit ya ntie na ha abụọ wụ ihe leli na ihe n'ugbu ihe ntie kwuru na ọwa ntie ya nọ nga ọ na-eme dịka ọ na-enwe ofu mkpụrụ ihe mege na ntie si ya ga-akpụla ya nwanne echi and ya amaghọta ya ga-esi ọkpọla ya bịacha ha and ya achọghị ịgakwuru ihe nwunye nna ya na na ọ dị wicked ntie si ya ga-esend ya pakin mana ya hụrụ kọọla ntie mega na ihe ntie kwuge na-enweghị otu mkpụrụ ime ya rụ na-enwekwara ime ya eshiri na ihe a na plan nwunye na ntie sistem ọ chọrọ iji gbasa na-enwebụli mgbe ha planụrụ
na nwunye ya gbuo ya tiri ihe na mana ọ nwunye esi mba na ndị be di ahụ ga-alaiki ịma ihe gburu di ha na ike mmadụ ịpụgharị ya na-agbara adịghị ya kama ka esete ya ọp ya echi n'ụdị ahụ pụta na ntie na nwunye na anti ya na ha abụọ wụ na o teela ha ihe ha na-ezuzu na nke mba di anti ya jiri nwụcha na ọwụzi nwunye every time mgbe ọbụla ọ bịara n'ụlọ anti ya ha sịkwana ya ga-azụta ihe ha gbachi ụzọ na n'abalị oke mgbe ụfọdụ ya na anti ya lakpuru n'elu bed na sound ya na-anọ na ihe ha na-ekwu nọ na ọlaike ya na ya na suspect anti ya na enwere ihe ya na nwunye ya ji na enweghị ime ya rụ na elekwe enwekweghị ime ya shiri na ihe biko na ogbukwerele dream ya ihe ahụ plan ahụ ọ nwere n'isi ya na ihe biko na ihe ya kwere pụtawa na ya biko nwoke sị chee nne ya sị ya don worry na ọ gbalịala na ọ na-anụ ihe ya na-ekwesịrị ọkwa o ji nọmba ya sị na ọ hapụga anti ya ka anti ya kpọla ya na ọ kpọzie ya ga-abịa mitie mkpamụrụ ya kpọrọ ya sị oke nwatakịrị nọ ntepele lawa ha na nwamba nọ na ọhịa ejiri kpọọ m na ya na plan iwere polisi ga-eme ma nwunye ma enyi ya nwaanyị ahụ nọ arrest na ya chọrọ ịpụgharị ha na ya chọrọ imechi ha ike okwu ekwere ekwucha nsị nwanne m nwoke ya sị please don't involve police ọ dị necessary enweghị otu ị ga-esi blọk ọla o filiri na mission ya ihe opportunity ọ strike ala ọlala defense ị ga-eme wee ị ga-summon ụmụnne ya ha entire family ụmụnne ya kpọọ ụmụnne kenụ ha bịa gị kpọọ that girl buzewe ya ebe ahụ gị kọọ n'ụdị iji mata this girl na ihe ọ bịara mee n'ụlọ onye kpọtara ya sizi the girl kọọrọ the two families ihe ọ maara ya ahụ ọ gwara m na ọ kọwarịa ha n'ihu ha again na before then gị kpọrọ gị ụlọ ọgwụ ele ya ma enwere ote ihe gbasara symptom of afọ ime ahụ ya aka ọfụ ama na enweghị ime ọrụ maọfụ ọrụ ihe ime maọfụ isi ime jide that report gị kpọọ ụmụnne ya na ụmụnne kenụ site ha kpọọ ha meeting buzowe this girl ya repeat onwe ya kọọ ihe n'ugbo ene ọkọrọ kọrọte na ụdị anti ejiri nye nwunye ṅụ idea ka egbuo ya ka nwụọ ote dike ya nwụrụ ka onwe ike dị free na nwunye ṅụ reply enyi ya nwa si no na ndị be dị hụ gacha alike ịma ihe gburu nne ike ara ya kwụgharịa ka a gbara niile ha na nwa akwuo destin then ụmụnne ya the day of the meeting ụmụnne ya ọ blọkụ ha akpọ ya ha ga-enweta ha akpọ ya na di ya tiri meeting na ya ha ga-aleke ka ọ nọrọ president na that ma ọ bịa hụ na that meeting agacha meeting na ha ga-ekwuri ya ọnụ ya na ya bịa na ọgọdụ na ọ pụọla from marriage ka ha nụ iwe ya ọhịa ị ga-eme ọ ga-abịarịrị nọ ifuli iwe na ụmụnne na nne na nna ya ga-anọ president na that meeting ịkpọrọ ha ndị ụmụnna kenye ga-anọ ya ihe ha na-amabewo ma ihe ha nwa na-amaghị and even nwunye ya na-amaghịwo that girl o sendịrị packing ha filiri na ọ nọ n'ụlọ nna ya ugbu a na the girl ga-ọbịa bịachi na ọ ga-ekwuzoro di ya kwuo ihe n'ugbo okwekwe ekwucha ya ga-egwa ụmụnna ya sị ha prepare refund ọnụ ihe kwuru n'isi ya ga-gbasa the marriage quietly enwezi ote aka ị ga-enyere this girl gị send ya gaa schools nkwa ahụ ikwere ụdịrị nwa mere ihe gụnwa bụ ụzọ chọọ ọganihu ya o protect ala save on a lot of shame school ahụ isi ọgaga were nwa ahụ mere nwa ụmụnne m ọhịa m gwara ya sị chee na nwaanyị bụ na ya na ihe m kwuru na m tụkwara ya ụmụnne ka ya lụọ ekpere ihe ha ga-ekwu ụmụnne m enwekwa ihe ọnụ ga-atụkwasị ya ọ na-atụkwasị ya ọ nga ọha nọ m n'ọnụ ndo dịrị ọnụ